nọ ya ribe oriri o, ebe onye nọ ya taba ife alụ. Ị na-eri ife, na-aṅụ mmanya, kama mmanya egbukwele gị tata o. Ebe onye nọ ya ribe oriri o, ịtabiri azụ, ịtabiri anụ, ịtabiri azụ, ịṅụbiri mmanya, ebe ha adịghị efela azụ o. Egbe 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 ha adịghị efela azụ o. Ndị mkpagbu akarịala n'ụwa, ndị mkpagbu akarịala n'ụwa o, ndị ọhị na ọhị na akarịala n'ụwa o. Ụmụnne m, Gwa m ihe a ga-eme. Adịghị ebu ọdịma aga ikwere, adịghị eburu ọdịma agawa ikwere. Onye bụla buru ọdịma agawa ikwere n'elu ụwa. Onye ahụ gba aka egwu o. Ụfọdụ mmadụ nche onye ọbụla aṅụ na mmanya, ọtụtụ mmadụ nche onye ọbụla aṅụ na mmanya. A na-epu iche, a na-eti mkpu, mana ozugbo a larụrụ n'ụlọ, e ha were ọsọ yipụsi uwe ha, eyipụsi uwe, agbakapụ ọsọ wee nọdụ ala. Ha ebido iri nri, a na-eri nri, a na-aṅụ mmiri, atabiri azụ, atabiri anụ, atabiri a na-aṅụbiri mmanya. N'ebe ahụ ka njụ dị gị, nwanne m. Onye ka ị na-aghọrị? Akwụkwọ nsọ asị ya anyị aṅụ na mmanya. O nweghị mgbe ọbụla ọcha anyị aṅụ na mmanya. Ọ gwara Timoti ṅụbiri mmanya. Etu a ka m na-esi agwa ụnụ tata, ebe ọbụla ị nọbụ oribe oribi, ịtabiri azụ, ịtabiri anụ, ịtabiri anụ, ịṅụbiri mmanya, ị na-eri eri, na-agba egwu gị, ị na-agba egwu, ị na-ata anụ, ebe ọbụla ị nọdụ oribe oriri, kama mmanya egbukwele gị tata o. Mmanụ ọgwụgwụ bụ njọ. Mmanụ ọgwụgwụ bụ njọ. Ụmụ Igbo, bịa lere o. Ụmụ Igbo, bịa lere o. Olele olele, olele olele. Ka anyị rite n'ogige Kena, Eme n'akwụkwọ nsọ. ebe Jizọs gara mmemme Ma agbamakwụkwọ. Ọtụtụ mmadụ ewejupụta iro. Hall a na-akpụ ude. Onye ọbụla na-eri nri, Onye ọbụla na-ata ife. Atabiri azụ, atabiri anụ. Elu ụwa na-adị ụtọ. Ọtụtụ mmadụ asị ha chọrọ mmanya. Ndị ọcha na-adụ azụ. Onye na-enwe ihe wee sara ha aka, si na mmanya agwụsịala tata o. Mmanya agwụsịala. Ọ bụrụ na isobe kebe ihe n'occasion, Mmanya agwụsịala. mmanya gwụ, Mmanya agwụsịala. ị gaghị aghọta ihe a na-akọwa hie. Mmanya agwụsịala. Onye ọbụla fụ na mmanya agwụsịala, mama Jizọs agaghị ete ya nso, si ya, "Nwa mbịama, kọrọ gị akụkọ." Ị ga-afụ na pata jizi fabọrine. Ọ bụghị n'izu adịghị eri nri, ọ bụghị n'izu adịghị ata anụ, ọ bụ n'ihi na mmanya agwụsịala. Onye ọbụla sị ha chọrọ mmanya, tebụl a na-ala akị mmanya, ebe ọbụla na-ala akị mmanya. Jizọs abịa kete nso, si ya, Ịma na oge m erubeghị o. Mama Jizọs apụ ụmụazụ ya, n'ihi na ọ mara nwa ọ mụrụ. Ihe ọbụla ọ gwara unu ma eme, biko nụkọ ụmụnne m do. Ya ka unu ga-eme. Ọ sịrala unu jee bute efere. Unu jee bute efere o. Ya sị unu jee kute mmiri. Unu jee kute mmiri o. Onye nwenye eweli anya ya elu, tọnụ mmiri ọwọọ mmanya. Ndị ọbụla ha na-aṅụkwa mmanya, a na-eri nri, a na-ata anụ, atabiri azụ, atụmiri anụ. Atụbiri a na-atụbiri mmanya ya ọbụla nwebe ebe aṅụrị o. Ụfọdụ mmadụ ha gara ụra mmemme Ya bụ eziokwu. ozigbo ozigbo ahụ ha ebido ịṅụ mmanya. Now watch around Afọ you. nwunye ndị ọzọ ha na-akụ ya ice. That is why I dey be careful. The woman buli ọtọ, ha ebuli ọtọ. Ozugbo nje. The woman gbaba egwu, ha ebido ịgba egwu. And ime mistake, leghara anya gị n'ebe ahụ ka m gwazie gị, nwanne m o. Eburu ya gawa ogologo. Ya dịzi ka sị onye ọbụla aṅụ na mmanya At all. ihe ọbụla iyi do ṅụba mmanya. Exactly. Idigodi shi agụdo ṅụba mmanya. Ekike adịghị ekechi ọnụ o. Ekike adịghị ekechi ọnụ. Ekike adịghị ekechi ọnụ. Ololololo. Ekike adịghị ekechi ọnụ. Ololololo. Ekike adịghị ekechi ọnụ. Ege meza ya bịa ma na Adịghị ekechi ọnụ. Ụmụ Igbo bịa lere o. Ụmụnne bịa lere o. Ụmụ Igbo bịa gbara egwu. Ololololo. Oge erugo ka m kpọtụrụ ndị DJs ahụ Chineke ji agọzi egwu m n'obodo a nakwa n'ụwa niile, ndị ahụ na-etiri m egwu m. Chief Godi Andrew Aniuzo Nzafukwe, one of Ifite Mmakụ. Nke dị na Ọgụ Local Government, Enugu State, top DJ Bulls of the Bulls Music Europe nakwa ụwa niile. Etu a ka ọ dị, etu a ka ọ dị. Egwu DJ Obianụzọ abịamana n'ebe a. Creative Director, Godi Fix Island Design and Print, Creative Director, Adigbo Pageant International, Ebu PRO ọnụ Igbo, Igbo Union Dublin, Otumuna Ireland and UK, Great of Assembly. Only one man o. This man dey too much. Kedu kwanụ maka oriakụ gị, Ebu MC. Chimanụ ụzọ, nwaanyị ọma mara mma? Worldwide. Ezi nwaanyị na-efu ga-ebido iti egwu. Exactly. Ama m ya ọfụma. DJ News need too much. Ịkpọ na land ka ọ na London, ọsụlo London ka ọ na Amsterdam, isi ebe ahụ gawa na wese, ebe ọ bụla ị na afaghị igba egwu, ị na-akụ akụ, ị na-agba agba, ihe ọbụla m na-eme nọ n'ime ya n'ụwa ka m gwazie gị, nwanne m o. DJ Udo ka m chọrọ ịkpọ now. DJ Udo, DJ. Mr. Kenneth Udoagha, bịa gbara m egwu m chee ya ụwa ụwa ụwa. Gentle DJ. Chopomota bụ aha gị, DJ Udo. Yes. Ọkpa na foto ka i jere gụ akwụkwọ animal science and health. DJ Ụzọ ka m na-akpọ gị die. Ezi oyi. Ụzọ fitness ma eji ma ọnụ lee. Yes. DJ young man na ịkara aka o. Ịkara aka, nwanne m. Ezi nwa fobo n'Imo Steeti ye. Ebe ọ bụla ị na iru na-atọ gị ọmụ. Exactly. Iso na DJ ha ndị na-akụrụ m egwu m cheyi ụwa ụwa ụwa. Ibe ezi oyi m. DJ Ụzọ na ịkara aka o. Ibe ezi oyi m. Ezi nwa Imo Steeti niile oyi m cheyi ụwa ụwa ụwa. Ibe ezi oyi m.